I'm Reverend Father Jude Mekokolo. I'm a parish priest na Parish of St. William's Parish Mgbe Zunaka. Kedu mgbe mmadụ nụrụ Nwanyi? Mgbe ọ gbara nkwụ ka mgbe ọ gbara akwụkwọ. Ọtụrụ anyị. O nwere mgbe o bidolo. Ịnụ nwaanyị abụrụ ife a na-eme ofu ụbọchị. O nwere mgbe o bido mgbe mmadụ jebele ije nwaanyị, o mebego ife dị na nwaanyị already, wee megide wee lue na mbọsị ọ gbara akwụkwọ. Mbọsị ọ gbara akwụkwọ bụ mbọsị ọ dị mbọsị nzukọ si na mmadụ na-aba abụgolo di na nwunye. Ọ bịa n'iru nke asị maka onye na-ege ntị n'ife anyị na-agụpụta sị mgbe ọ bịa n'iru nke onye ofufe nke nzukọ na n'iru ndị ụka wee kwe nkwa. Mbọsị ya ka ọ dị recognized as far as ụka dị concerned na mbọsị ya ka mmadụ na-aba abụọlụ di na nwunye etu ọ kwesịrị n'ime nzukọ nsọ Kristi. Ọ pụtara na ha na-akwa iko na ọ bụrụ na e nwere nke ha mere tupu ọ kwesịrị ekwesị maka na ha akara na wee kwe nkwa n'iru Chukwu. O kwesịrị nwere ihe kwesịrị ijikọ ihe gbasara mmekọrịta nwoke na nwaanyị kwesịrị ijikọfa until na fa eme ife ụka kwụsị mee. Etu aka nzukọ si debia ndị etu aka ọ kwesịrị ịdị. A wee ma na ezugo oke wee malụ. Ọ gwakwenu Chukwu na ọdọ official a na-asị na emegbuo ife ma ọ dabasị ọfụma. Ọ dị ma ụfọdụ na-ekwu na nwoke na nwaanyị na-agba ha akwụkwọ dịka onye goro ana na-enweghị akwụkwọ oyibo si ọfụkwọ. Ọ wezo. Well, asịkwa m kwuo nwekwa ka ọ dị. Okwu eziokwu dịkwa ya ma ọ bụrụ na etu afọ nsi wee ghọta afọ isi wee tụ ya n'inu afọ ka o si wee dị. Eziokwu dị ya maka na emegbu ife mma ozugbo ọfụma iwe si yes na ọbụgoli nke gị. Ihe dị iche n'ime ha na-abụ nke a emekọtara maka ama na ụka nabatara ha na-abụ ọfụma onye nụkọta ọsị ka ya chee ya n'ihu Chukwu ụfọdụ kwanụ mgbe ọ ka dị chasis kedu ihe dị iche n'ime ha na-abụ o nwere ife ụka ji nabata ha na-abụ ọ ji nabatazi afa ịma na ọ nwere mgbọsị fa bidolu megide enega anya ọ bụ na ha emebego ha emekọbago mmekọrịta dị n'etiti di na nwunye etu ọ na kwesịrị ọnụ mana fa wee sizi aka fa mmadụ decide aka ya megbuo ife mma anabata ya. It's like a reconciliation na obego kịta aka ya na nzukọ kpezie. So n'ife Chineke kụziri anyị bụ mgbaghara na nnabata ọfụma. So mmadụ bịakwute gị sị ka anyị kpezie, Chineke na-anabata onye afọ. Ọ ya bụ ife anyị na-eme ife. Ọ ya ka ife family ji wee bụrụ ife magbulu onwe ya. So na onweghị ife dị iche kịta enweghị ife na-akpọ sacramental marriage na mmadụ na-abụ akịta mele baptizim n'ime nzukọ agbago akwụkwọ n'ime nzukọ agba afọ akwụkwọ etu esi agba akwụkwọ. Ma nwoke lụrụ nwaanyị ma ọ gbara nkwụ ma ọ gbara nkwụ ka e wee bịa n'ihu Chineke ịgọzi ya agọzi. Maka ụfọdụ ekwuola na nwoke nụ nwaanyị na-agba ha akwụkwọ dịka onye goro ana na-enwetabe ha asambodo si ọfụ. Ị nwekwara ike biri na na-eme ihe na mana ịnọkọtakwa ezi maka ndị gọọmenti. Na nghọta ka mụ ama na ahịa na-abịa na chọọchị wụ ka Chineke gọzie ya gọzie agbamakwụkwọ. Ọ bụrụ na o nwere ihe dị iche mgbe ọbụla nwoke lụrụ nwaanyị gba nkwụ ya mgbe ahụ ka ọ lụrụ nwaanyị ọ wee bịazi n'iru Chineke ka Chineke gọzie agbamakwụkwọ mere ihe awụ ha bịa mee nga taa. Mụnwa na-elo na mgbe nwoke nụwalụ nwaanyị bụ mgbe o kpebiri n'onwe ya wee binie jee na ezinụlọ ndị nwe nwaanyị gwava na-ekwe ebumnobi ya wee kwekọrịta wee kenye nwaanyị kavana bụ obili maka echi na ọdịmma nke onweva ọmaka nna-elo na va nụrụ nwaanyị mana site n'okwukwe nke anyị kwere n'ime Jizọs Kraịst anyị kwuru na mmefie ka adịa ma ọ bụrụ na anyị adịrọ n'iru Chineke wee chee onwe anyị n'ozubere oke maka okwukwe anyị kwere n'ime Chineke. Ndewo nna nwe onye na-arụ aka ọrụ ya ịhụ na alụrụ m nwaanyị mụ na nwaanyị ahụ nọgidere ya mụọ ụmụ atọ ka anọ mewere eme marriage. Ọ wụkwa ụdị ka adaba na ada nwaanyị abụọ ọ mụọ n'ọnwa mụkwasa bifo ọbịa mme marriage. A ga-were m ya arụrụ ala gba afọ ọ bụ na n'omenala. Kama ọja mgbe ma alụrụ nwaanyị nwa alụọla nwaanyị ọ bụghị ka ịgba akwụkwọ abụghị ya wụ alụ akwụkwọ nwere ike nọ ka na-ataghata nwaanyị
ọbụla ịgba akwụkwọ ma ọ masịrị gị anaghị enu ya mmadụ enu n'ihi ị nwere ike egbe ya onye nyiri gbaa ya agakwaghị n'ọdara gị mgbe ọ gbaa akwụkwọ ka o ji wee nụ nwaanyị mgbe ọ gbago n'ụkwụ gbasizie nkwụ wee gbabazie akwụkwọ nụ onye gbaa nkwụ anụgo nwaanyị n'ala Igbo ịbịazie na chọọchị sistem gbaa akwụkwọ n'uche nke ọ bụrụ na nwoke agbacha na nkwụ ị ga-asị na ọ nọ na nwaanyị ọ bụrụ na ọ gbagha nkwụ ọnụgo nwaanyị na omenala Igbo o depend the culture. Omenala ndị Igbo bụ na imesie ego then ịgba nkwụ ịgbasịa nkwụ wee tụgharịa ya nkwụ na mmụọ atụziala ya nkwụ na mmụọ bụ ife a na-akpọ n'oyibo ịgba akwụkwọ ajụali ịma na ife niile anyị nọ na kịta bụ ihe oyibo batara na be anyị ibugie anyị fụkwue nke oyibo nabatakwue ya onye bụ anyị mesịa omenala anyị ka ọ daa nanarị n'anyị anyị emekwasịkwu ya n'oyibo omenala bụ omenala mgbe a nụrụ nwaanyị bụ mgbe e mezuru ihe n'isi nwaanyị ụfọdụ na-abụ ha nụta nwaanyị ha eje court marriage ụfọdụ na-abụ ha nụta nwaanyị ha eje n'ụlọ ụka mana mgbe a nụrụ nwaanyị bụ mgbe e mere ihe n'isi nwaanyị nwa akwụkwọ n'ụzọ omenala mana nke ụka bụ iji wee mezuo okwukwe ndị ụka ya ụka ị na-ekpere